obodo Igbo. Ụmụ Igbo ba Igbo je Igbo. Ụmụ Igbo je Igbo. Eja ki nwoke na ịma na Igbo je Igbo. Isi ni imekọ ụbọ ka eja ki o. Isi ni na-akpọ ụbọ ị na-akpọ ụbọ ka eja ki. Otu jikọtara ndị Igbo bi na Michigan na mba Amerịka bụ Igbo Cultural Association of Michigan ji obi ụtọ na ọṅụ ama ọkwa ememe iri ji ọhụụ ndị Igbo nke afọ a bụ 2025. Igbo ga-adị n'ụdị anyị na-adị wee pụta n'ọgbọ na Wayne County Community College District Northwest Campus bụ ebe a ga-anọ nwe ya bụ mmemme na Satọde abalị 2 nke ọnwa Ọgọst afọ a bụ 2025 malite n'elekere 12 nke ehihie. Ọ ga-azụ azụ fịọ afịọ o ruzie n'elekere 8 nke uhuruchi anyị ebugharịa ọnọdụ wee buru egwu gawa n'ogige Divine Providence dị na Southfield, Michigan ebe a ga-anọ tarie akụ. Ndị nnọchiteanya steeti 7 enwere Igbo na Nigeria n'ememe ịwa ji a bụ Chief Dr. Linus Aharoka aka ekpuchi ọnwa na-anọchite Abia steeti, Dr. Ralph Okonkwo bụ onye isi otu jikọtara ndị Anambra steeti na Michigan, Deacon John Agwegwe bụ onye isi otu jikọtara ndị Igbo si Delta steeti na Michigan, Maazị Godwin Iduma bụ onye ndu ndị otu Ebonyi State Association Michigan, Maazị Victor Nzekwe onye isi Enugu State Association Michigan, Chief O.O. Osuji onye isi ụmụ amaala Imo steeti na Michigan, Chief Dr. Joseph Mbadiwe Ogundo na-anọchite anya ndị nke Rivers steeti. Ụmụ Igbo ba Igbo je Igbo. Ndị bụ ndị na-akwado mmemme a bụ Honorable Mike Okaka bụ onye isi ụlọ oriri na ọṅụṅụ Mabel Hotel Limited Asaba ya na oriakụ ya Princess Okaka Diamond Lady, Honorable Kirian Nwagwu eze eji na Mbaise, ọkaiwu Augustine Igwe bụ Attorney General na-ekwuru ụmụ Nigeria ma bụrụkwa onye mgbazi ọnụ otu Igbo Cultural Association Michigan, Chief Dr. John K. Nwadinobi ọnwa na-etiri ọha na ọhụhụ Ụmụahịa, High Chief Kajetan Nkwụzọ Dike Ọha 1 Amagbo Ihite Ezinihite Mbaise, Chief Joseph Ndupo Ọhamadike na Amụ Igbo bụ onye isi otu Amụ Igbo Town Union Michigan, Igbo Cultural Association of Michigan Iwaji 2025. Onye ọbụla jee ṅụọ ọgwụ afọ maka na bịa rie abụghị bịa lụọ. Satọde abalị 2 n'ọnwa Ọgọst afọ 2025 ka ọ ga-akpọtụ. Ndị aka ha dị n'ọkwa bụ Engineer Gabe Ugwu onye isi, Maazị Emmanuel Eze osote onye isi, Maazị Jeff Ngene Akawo, Chief Oriakụ Helen Mejo Akawo Dego, Oriakụ Chinwe Ọhaka aka na-ejide okpogo, Dr. Oriakụ Nneka Chukwudi onye mgbasa ozi, Oriakụ Pauline Iruegbulam Provost na-ahụ na ihe ọbụla na-aga n'anya ya, Maazị Uche Andrew Iriele osote Akawo mgbasa ozi, Chief Dr. C. Morgan C. Onwenu Akụsi na nna akara ugo ndị Igbo gburugburu onye isi oche otu nkwado ememe ịwa ji ya na Honorable Prince Ama anya ọha ndị Igbo na Michigan sokwa n'ọdụ n'isi oche otu nkwado mmemme a. Ụmụ Igbo bụ ode Igbo. Ịwa ji 2025 Michigan. Isi ni imekọ ụbọ ka eja ki o. Ịlarụzie ịkara ndị ya adụ ụnụ.